Njomamo anyị na-anabata unu n'oge akụkọ ụwa nke taa bụ nke sitere na Enyimba TV nke dị na Alaba steeti Abia. Taa bụ Tọzdee, abalị 15 n'ọnwa Ọgọst afọ 2024 ma bụrụ ahịa Orie. Na mbụ, gerenụ isiokwu ndị ghọrọ anyị akụkọ. Akpa ego Tet Fund amawapụla naira 5 iji kwụwa ọgba gburugburu ogige ụlọ akwụkwọ Polytechnic nke steeti Abia dị n'osisi ọma. Mba Finland ekwela nkwa ịgbapụ ya ọsọ n'okwu gbasara Simon Ekpa n'oge mkparịta ụka ọdịmma nke mba na mba. Ọnụ na-ekwuru ụlọ omeiwu nnọchiteanya Abbas ewetuola ụkpụrụ iwu na-achọ ịtụ onye ọbụla na-agaghị ekwukwe ala anyị mkpọrọ. Ndị ọma m, akụkọ ndị a na ndị ọzọ ka anyị ga-ewetụrụ unu n'oge akụkọ ụwa bụ nke sitere na Enyimba TV. Ọkọ akụkọ bụ m Ogechi Nwachukwu Ụzọma. Akpa ego ehiwere maka ọrụ ndị nwere ike ịdapụta n'ụlọ akwụkwọ mahadum ndị dị n'ala anyị bụ Tet Fund amawapụtala naira 5 maka ịkwa ọgba gburugburu ogige ụlọ akwụkwọ nke Polytechnic steeti Abia dị n'osisi ọma n'ime ọrụ ogbugbo ndị pụrụ iche dịka ịmapụta naira 350 maka ịrụ ogige ebe ọmụmụ aka ọrụ nakwa ogbe egwuregwu nlereanya bụ nke ihe dịka narị mmadụ 35 ga-abịa. Onye rektọ nke ụlọ akwụkwọ Polytechnic Abia bụ Dọkịta Christopher Kalu Okoro, onye mere ka amara nke a n'oge ọgbakọ nke pụrụ iche nke ndị ọrụ nta na nke ukwu nke ụlọ akwụkwọ ahụ bịara, kwuru na ụlọ akwụkwọ ahụ kwụchim ka ọ dị ugbu a. Ọ gara n'ihu kpughee na mmụba ihe ọmụmụ n'ụlọ akwụkwọ ahụ nke gụnyere ihe ọmụmụ injiniarịn nke robotics na mechatronics nke ọgụgụ isi maka nke ejiri aka mee nke igwe kọmputa nke a na-akpọ AI n'usoro ọmụmụ ihe nke ụmụ akwụkwọ niile, ebe o kwere nkwa n'okporo ụzọ nke ndị dị n'ime ụlọ akwụkwọ a ga-abụ nke a ga-ete agba n'oge na-adịghị anya dịka gọvanọ nyere nkwado ya. Dọkịta gara n'ihu kwupụta na ndị nkụzi ọkwa ha gbagoro ka a kwụsịtụrụ ọrụ n'ihi nrụrụ aka ego, ebe ọ rịọrọ ndị ọrụ ya ka ha nye nkwado ha n'ibugo ụlọ akwụkwọ a n'ogo dị mma. Otu ndọrọndọrọ ọchịchị PDP nke na-agba ọchịchị nke dị ugbu a ụkwụ na steeti Abia nwere ohere ka ọ dị ugbu a ịbụ ndị kacha n'ọnụọgụgụ n'ụlọ omeiwu steeti Abia ka edoro Aaron Ụzọdike n'iyi ọrụ dịka otu onye n'otu ụlọ omeiwu mmadụ 24 na Tuesday. Dịka nke a palitere isi, otu ndọrọndọrọ ọchịchị nke Labour Party na steeti Abia bụ ndị nwetara mmadụ 2 site n'otu pati YPP n'ihi ngafe nke ndị si n'otu ahụ, ka ọ dị ugbu a nweziri ọnụọgụgụ mmadụ 11 n'ụlọ omeiwu steeti Abia. Otu pati APC nwere naanị otu, ebe otu pati PDP nwere ọnụọgụgụ mmadụ 12. N'okwu ya, Ụzọdike Aaron zipụtara ekele ya nyere Chineke, bụ onye o kwuru na o meela n'ebe ọ dị ukwuu nakwa na nke ọrụrụ bụ n'oge ya. O kelekwara gọvanọ Alex Oti, kelekwa ọnụ na-ekwuru ụlọ omeiwu a nakwa ndị ọ na-anọchite anya ha bụ ndị dọnyere ya ukwu kemgbe. Ụlọ ọrụ na-ahụ maka ejeala okporo ụzọ bụ ụlọ ọrụ FRSC ngalaba nke steeti Abia na Wednesday kwupụtara na ọ bụ eziokwu na-ewere ihe mberede nke okporo ụzọ ọzọ na mpaghara obodo Arụngwa nke okporo ụzọ awara si Enugu gawa Port Harcourt na steeti Abia. Ihe mberede a bụ nke merenụ na ncherịta ihu ụlọ ọrụ Arab Contractors nke dị n'okporo ụzọ awara nke si Port Harcourt wee gawa Enugu ma gbuo mmadụ 11, ebe mmadụ 8 bụ ndị nwetara mmerụ ahụ. Na nzipụta ozi nke onye na-ahụ maka mmekọrịta ọhaneze nke ngalaba ụlọọrụ FRS steeti Abia, Enyoko Miracle, bụ onye binyere aka n'akwụkwọ ma mee ka o rute onye ntaakụkọ anyị aka, kwuru na ihe mberede ahụ merenụ gụnyere otu ụgbọala bọọsụ nke bụ akara ndebanye aha SSM 320ZR na-acha ụcha, ebe mmadụ 19, ndị ụmụ nwoke 8 na ụmụ nwaanyị mmadụ 11 bụ ndị nọ n'ime ụgbọala ahụ na-eme njem na-aga Enugu, bụ nke gbabara n'okpuru trọk nke bụ akara ndebanye aha T2828LA na-achọ bụkwanụ nke na-acha odo odo.
dịka nzipụta ozi siri dị, otu nzọpụta nke ejikọtara aka ọnụ were mee site na ụlọọrụ FRSC RS 9.31 Aba na nke RS 9.32 nke nọ na kilomita 78 nọkwa na ngalaba Aba zọchiri n'ebe ahụ ihe mberede ahụ mere ma mee na mbụ nke akpọtụrụ ha n'ime nkeji ise ha natara ozi ahụ ma bido ime nzọpụta ozugbo. O kpughere na mgbe ihe mberede ahụ mere na mmadụ 10, mmadụ 5 bụ dimkpa nwoke, mmadụ 5 dimkpa nwaanyị nwetara mmerụ ahụ, ebe mmadụ 9 bụ dimkpa nwoke 4 na dimkpa nwaanyị 5 bụ ndị nwụrụnụ n'otu ntabi anya n'egbughị oge ọbụla. Ndị nwetara mmerụ ahụ ka ebugara n'ụlọ ọgwụ nke dị n'Aba, ebe ndị nke nwụrụnụ ka ebugara n'ebe a na-edobe ozu nke dị n'ala Aba. Mana na nchọpụta emekwuru, a bịara chọpụta n'otu nwoke na otu nwaanyị bịara nwụọ n'ụlọ ọgwụ n'ebe oge abalị, ebe otu onye so na ndị nwetara mmerụ ahụ ka a sị ka ebuga FMC nke dị n'Ụmụahịa. Site na nke a mere ọnụọgụgụ mmadụ 11 bụzi ihe nwụrụ anwụ. Nnyocha emere na-egosi na ọ bụ oke ịgba ụtụfụrụ nke ụgbọala bụ ihe kpatara ihe mberede ahụ. N'ịgakwa n'ihu ka enwere ike icheta na abalị ole na ole ihe mberede nke kpọlakwara ndụ ndị mmadụ n'ike n'otu mpaghara ahụ ụzọ awara nke si Enugu wee gawa Port Harcourt na steeti Abia, dịka mmadụ 5 tụfukwara ndụ ha na nke ahụ, ebe mmadụ 2 nwetara mmerụ ahụ n'ebe ọ dị ukwuu. Nnyocha nke ụlọọrụ FRSC ngalaba nke steeti Abia mere gbasara ihe mberede okporo ụzọ nke ahụ mere abalị ole na ole gara aga gosipụtara na ọ bụ ike ọgwụgwụ kpatara ya bụ ihe mberede. Dịka akụkụ nke mgbalị ndị agha soja na-eme iji chebe ala anyị na oke ala ya nke dị iche iche, onye minista nchekwa n'Ogo steeti bụ Bello Matawalle ekwuola n'ụlọ ọrụ ndị soja nke ala anyị Naịjirịa chọrọ ngwa ọgụ ọnụego ya ruru naira 2 kwa afọ iji na-arụ ọrụ otu kwesịrị ekwesị n'ebe o mekọtara nchekwa. O kwuru na ogo ngwa ọgụ ndị a ga-eri ọchịchị etiti $2 maka otu ngwa ọgụ ma opekata mpe. Onye minista bụ onye kwupụtara nke a na Abuja n'oge mbanye aka n'akwụkwọ nkwekọrịta nke nghọta n'etiti ụlọọrụ nchekwa site n'aka nke ụlọọrụ nchekwa nke Naịjirịa bụ DICON n'aha mkpirisi asụsụ Bekee nakwa nnukwu ngalaba nke sayensị na nka na ụzụ nke bụ NASINI na mkpirisi aha asụsụ Bekee, makwa ihiwe ụlọọrụ nrụpụta ngwaahịa n'ala anyị Naịjirịa. Ọ tara ọchịchị ndị pụrụ apụ ụta maka ọdịda nke ala anyị dara n'iji aka ya na-arụpụtara onwe ya ngwa agha maka ichebe onwe ya. Ọnụ na-ekwuru ụlọ nzukọ nnọchiteanya nke ala anyị bụ Abbas Tajudeen ewetuola ụkpụrụ ịgba ọchịchị mgba okpuru na ụkpụrụ ndị ọzọ yiri ya, dịka ọhaneze masara ụkpụrụ ndị ahụ ọnụ ọjọọ. Mkpebi ahụ bụ nke a mapụrụ ọkwa ya n'ozi rutere ndị nta akụkọ nke onye ndụmọdụ pụrụ iche na mgbasa ozi na ọhaneze nyere ọnụ na-ekwuru ụlọ nzukọ ahụ, Musa Krishi nke akụkọ kọrọ na ọ na-abịa dịka enwere njụta n'aka ndị ọdịnaka na ndị aka ji oke gbasara ntụle eji mkpachapụ anya were mee banyere ya bụ ọnọdụ ala anyị nọ na ya ugbu a. Ụkpụrụ ịgba ọchịchị mgba okpuru ewebatara n'abalị 23 nke ọnwa Julaị afọ 2024 kpaliri arụmarụ ụka n'etiti ndị mmadụ ma kpalitekwa oke nchegbu gbasara mmetụta ọ ga-enwe ma ọ bụrụ na etinye nke ahụ n'obodo. Ebumnobi ụkpụrụ ahụ bụ ịmakwasị ntaramahụhụ n'isi ụmụafọ Naịjirịa ndị jụrụnụ ịgụ ukwe ala anyị nke a kwadoro ọhụrụ ma ọ bụ ndị katọrọ ndị ndọrọndọrọ ọchịchị n'oge ọbụla ma ọ bụ ndị ndu ime obodo. Dịka ụkpụrụ ahụ siri kwuo, onye ọbụla chọpụtara nke dara iwu ahụ ka bụ onye ga-akwa iwu nde naira 5 maọbụ ya nọ n'ụlọ mkpọrọ afọ 5 maọbụ otu n'ime iwu abụọ ndị ahụ.
N'ịga n'iru n'akụkọ ụlọọrụ na-ahụ maka nrụrụ aka ego nakwa mpụ na omekome ndị ọzọ bụ ụlọọrụ EFCC na-achọsi ike ka ehiwe ụlọikpe pụrụ iche maka ikpe ndị a na-enyo enyo na ha na-ezu ohi mmanụ crude nakwa mpụ na omekome ndị ọzọ na ngalaba ụlọọrụ mmanụ na gas ikpe. Ndị isi ọrụ a nke ụlọọrụ Amerịka amata na Wednesday n'oge ha zutechara maka nnụrụ nnyocha n'ihu ụlọ otu kọmitii nke ụlọ omeiwu nnọchiteanya ọ dị n'aka ime nnyocha gbasara oshi mmanụ crude na ihe ndị ọzọ na-efu efu. Ụlọọrụ na-ahụ maka mwulite Niger Delta bụ NDDC na mkpirisi asụ bekee zọchikwara n'oge nnụrụ a nakwa onye dairektọ nke kọmishọn ahụ na-ahụ maka ihe na-eme n'ime obodo nakwa mwulite ya bụ Jonathan Alagua kpughere ogo iyi egwu nchekwa nke na-egbochi ezi nchekwa nke oshi mmanụ. N'ịga n'iru nnukwu nke na-eko achịcha gbasara ego ole ndị ụlọ omeiwu nke ogo ọchịchị etiti na-eri n'ọnwa, Sinetọ Shehu Sani kwusiri ike na ya nọ na-anata nde naira 13 n'oge ya bụ onye otu ụlọ omeiwu agba nke asatọ ya, ebe ndị omeiwu agba nke 10 na-anata nde naira 21 nakwa ọma kwa ọnwa. Sani onye kwuru okwu a n'otu ihe omume TV elebara anya siri ọnwụ na ụlọọrụ Ramfak achọghị ikwupụta nke bụ eziokwu. Mkpughe sitere n'aka onye abụbụrụ onye omeiwu agba nke asatọ bụ onye nọchitere anya Kaduna Central n'oge nke ya kwuru na ụlọọrụ kọmishọn nke na-ahụ maka mbata ego na ọpụpụ ya nakwa ka esi ahazi ya ekwughị nke bụ eziokwu na ndị sinetọ na-eri 1 nde naira kwa ọnwa. Onye abụbụrụ onye omeiwu kwuru na enweghị uru ọbụla nke a ga-esi n'ime ya enweta ma ọ bụrụ na a na-agọrị ụmụafọ Naịjirịa ma ọ bụ na-ekpuchiri ha ihe aka. O kwuru na ebe ọ bụ na ndị omeiwu a bụ ego ọhaneze ka ha na-eri na ọ dịkwa mkpa na ha ga-apụta kwuo ka o si dị nakwa ka ya bụ ihe siri mee. Ugbu a ka anyị gaa n'akụkọ ọzọ. N'ọzọ yiri nke a, onye isi oche otu kọmitii nke na-ahụ maka egwuregwu bụ Sinetọ Abdulrahman Kawu Sumaila mbụ nke otu pati NNPP na-anọchite anya Kano South kwuru na a na-akwụ ya nde naira 21 nakwa ego nchọnchọ ndị ọzọ ha na-anata kwa afọ na-abụghị nde 1 naira bụ ụgwọ ọnwa ha. Mkpughe a na-abịa ka abalị ole na ole gasịrị onye bụbụrụ onye isi ala Olusegun Obasanjo boro ndị ụlọ omeiwu ebubo na ha ji aka ha na-etinyere onwe ha ego ole ụgwọ ọnwa ha ga-abụ nakwa ego mmachi akpa ndị ọzọ bụkwanụ nke iwu megidere. Sinetọ Kanu n'ajụjụ ọnụ agbara ya Sinetọ Kawu n'ajụjụ ọnụ agbara ya n'otu ụlọ mgbasa ozi nke BBHS mere ka amata n'agbanyeghị na ụgwọ ọnwa ya bụ 1 nde naira mana ego mmachi akpa ndị ọzọ bụ nde naira 21 bụ nke nwere akara ọdịiche buru ibu na nke ụlọọrụ Ramfak kwuru. Ugbu a ka anyị gaa n'akụkọ ọzọ. Gọọmenti mba Finland ekwuola na ya ebidola ka ọ dị ugbu a ileba anya n'ikpe Simon Ekpa bụ otu onye na-akwado ịchụnta nnwere onwe ala Biafra nke bụ IPOB na mpaghara South East nke Nigeria. Onye minista na-ahụ maka ihe na-eme na mba ndị ọzọ bụ Elina Valtonen kpughere nke a na Abuja n'oge ọgbakọ mkparịta ụka ya na ndị nta akụkọ nakwa nke ya na onye otu ya nke Nordic. Dịka o siri kwuo n'ikpe Ekpa bụ nke mkpesa ihe ndị ọ na-eme rutere gọọmenti mba Finland aka nọ n'ụlọikpe Finland ka ọ dị ugbu a. Valtonen so na ndị nnọchite anya ndị minista Nordic nke gụnyere mba Sweden, Finland, Iceland na Norway nakwa Denmark bụ ndị mere njem bịa Nigeria maka ime mmekọrịta azụmahịa sikwa ike n'etiti mba ndị a. Onye ndụmọdụ pụrụ iche n'ebe o mekọtara nchekwa bụ NSA Malam Nuhu Ribado na-adọ aka na ntị gbasara nkata ọbụla nke a na-akpa ịkụsasị maọbụ ibute ọgba aghara n'oge ntụliaka elu ọkwa gọvanọ nke ga-adị n'abalị 21 n'ọnwa Septemba nakwa abalị 16 nke ọnwa Nọvemba na steeti Edo nakwa Ondo ka a ga-ahụta dịka mkparị n'ebe ọchịchị onye kwuo uche ya nọ. Onye NSA bụkwanụ onye Director nke nchekwa ime obodo nke ụlọọrụ NSA Hassan
Abdullahi nọchitere anya ya n'ọgbakọ nke nnụrụta ihe otu kọmitii dị iche iche nwere ikwu n'ebe o mekọtara nchekwa. Mana na nkọwa nke ndị ọrụ nchekwa, o mere ka amata na ndị ọrụ nchekwa amụrụla anya ka ọ dị ugbu a ma dịkwa njikere igosi ndị ga-achọ ịkpa nkata ọjọọ maka ịkpasasị ntụliaka elu ahụ ihe ọkụ ji ntị oke eme. N'akụkụ nke ya, onye isi oche ụlọọrụ INEC Ọkammụta Mahmood Yakubu kwụsịrị ike na ndị otu pati n'ọnụ na-ekwuru otu ha na-achụ nta vootu kwesịrị ileba anya n'ụdịrị okwu ndị na-adịghị mma ndị nke ha na-ekwu. N'ịgakwa n'iru n'akụkọ, n'ihi njegharị ozuru ala anyị ọnụ nke mechara ghọọ ọgbaghara na steeti Kano, gọọmenti steeti ahụ kwupụtara na ọ bụ eziokwu na ndị agboro wakporo ogige ụlọikpe ukwu nke steeti Kano, mebisie ọtụtụ ihe ma lekwa akwụkwọ ndị niile dị mkpa nke mekọtara ikpe megidere onye bụburu aka chịrị steeti ahụ bụ Abdullahi Umar Ganduje wee maburu ya. Gọvanọ steeti ahụ bụ Abba Yusuf onye kwupụtara nke a na ọ bụ eziokwu na nke ahụ mere eme were nye ndị nta akụkọ mgbe o mere njem gaa ụlọikpe a maka ime nnyocha ka ogo ihe mebiri n'ụlọikpe ahụ siri dị. Onye du ya ga bụ onye Attorney General nakwa onye kọmishọna na-ahụ maka ikpe ziri ezi Haruna Isha Dideri, onye Chief Registrar nke ụlọikpe ukwu ahụ bụ Abdullahi Ado Bayero nakwa ndị ọzọ nwere ọkwa dị elu na ngalaba ikpe sonyere onye gọvanọ ahụ were gaa. Gọvanọ Yusuf bụ onye kọwara ọnọdụ a dịka nke a kpọrọ agwa nke omekome iji kpaghasịa okwu ikpe nke na-aga n'ihu megide Ganduje dịka onye na-arụ ọrụ ugbu a ka onye isi oche ukwu nke otu pati APC. Ndị ọma m ka ọ dị ugbu a, anyị ga-azọpụta ụkwụ ọ bụrụ na anyị laghachite akụkọ sitere mba ofesi na ndị ọzọ ga-abịara unu nọsie n'ike. Ndị ọma m ji eme ọnụ. Nnọọ ndị ọma m, ugbu a ka anyị gaa n'akụkọ sitere na mba ofesi. Otu mba ụwa nke na-ahụ maka ahụike bụ otu WHO ekwupụtala n'ọrịa nje monkeypox tiwapụrụnụ na mpaghara mba Afrịka bụ ihe nchegbu dị ukwuu ekwesịrị ịgbata ọsọ ọdụrụkọ na ya. Ọrịa bụ nke na-efe efe n'ogo dị ukwuu egbuola opekata mpe mmadụ 450 n'oge ntiwapụ nje a na mba Congo. Nje a bụ nke na-efesasịala nọ na mpaghara Central nakwa East Africa, ebe ndị nka sayensị nọ na nchegbu maka otu nje a si na-efesasị ma na-egbu na-eleghị anya n'azụ ọbụla. Onye isi otu WHO bụ Tedros Ghebreyesus kwuru na nchegbu dị maka mfesa nke nje a n'Afrịka nakwa mba ndị ọzọ. Monkeypox bụ nke na-efe efe na ọ bụrụ na enwe nchịkọta ahụ nakwa mmekọrịta nwoke na nwaanyị, ikuru ume maọbụ ikwu okwu n'akụkụ onye bụ ya bụ nje monkeypox. Ọ na-enwe ihe ngosi dịka ọnya ahụ nke na-egbu na-eleghị anya n'azụ. Ugbu a ka anyị gaa n'azụmahịa. Ụlọ ọrụ kọstọm nke ala anyị ka na-enyela ntụziaka ugbu a ka ha bido itinye n'ọrụ ya bụ otu nke ewepụrụ n'ebe mekọtara ngwa nri ma nke agbakọrọ agbakọ ma nke agbakwunyere agbakwunye. Nke a na-abịa dịka onye isi ala Tinubu kwadoro ya ka ọ bụrụ iwu. Onye minista na-ahụ maka ego kwupụtara na ọ bụ eziokwu na-akwadola nke a n'ozi leta nke ezigara ndị ụlọ ọrụ anahụ maka mbubata ngwaahịa. Na nzaghachi, onye kọmptrola General nke ụlọọrụ kọstọm bụ Bashir Adeniyi bụ onye nyere ndị ọrụ ya ntụziaka ka ha bido itinye iwu a n'ọrụ n'ihi na o ruola oge eji eme nke ahụ. Ụlọọrụ kọstọm kwuru na iwu a wepụtụrụ n'otu isi bụkwanụ nke bidoro n'abalị 15 ọnwa Julaị wee ruo abalị 31 ọnwa Disemba n'ebe ihe oriri dịka ọka, osikapa, wheat, grain nakwa agwa nakwa nke millet bụ ndị wepụtụrụ ego ụtụ isi na ya.
ugbu a ka anyị gaa n'akụkọ egwuregwu dịka ndị otu egwuregwu nke ala anyị Naịjirịa kụrụ afọ n'ala n'ebe ọ dị ukwuu n'egwuregwu Olympics na mba Paris nke a bụ nke na-apalitela isiokwu dị iche iche. Onye minista na-ahụ maka mwulite egwuregwu bụ John Eno kwuru na ngalaba egwuregwu dị iche iche nke ala anyị nwere mkpa ọ dị na ga-ewugharị ụfọdụ ihe maka mwulite nke egwuregwu gbasiri ike. O mere ka amata nke a na mkparịta ụka nke onyonyo TV. Onye minista ahụ bụ onye rịọrọ arịrịọ ma rịọ ụmụafọ Naịjirịa maka ka ha siri kwụọ afọ n'ala n'egwuregwu mba Paris kọpụtara adịghị ike nrụsi ọrụ ike nke ndị ndu otu egwuregwu dị iche iche ma kwupụta mkpa ọ dị na ga-emecha hazie ihe nke ọma. O kwuru na otu kọmitii nke egwuregwu Olympics nyụrụ nnọọ pii n'oge mgbe ya buru oche ọchịchị n'ọnwa Ọgọst afọ 2023 ebe ọ kọwara na ụfọdụ ndị otu nhazi egwuregwu enweghị ogige dị mma maka nkụzi nakwa ihe ndị ọzọ ekwesịrị iji eme ihe bụkwa na akụrụngwa eji eme nkụzi egwuregwu ma na-akọwa na ekwesịrị ịgbata ọsọ enyemaka. Ndị ọma m site n'akụkọ egwuregwu a ka anyị ga-achịkọ ya ọnụ n'oge akụkọ ụwa nke taa, ma tupu m na-esepụ ọnụ n'okwu gerekwanụ isiokwu ndị ghọrọ anyị akụkọ. Anyị mere ka ịmata na akpa ego TET Fund amawapụla naira 5 iji kwụwa ọgba gburugburu ogige ụlọ akwụkwọ Polytechnic nke steeti Abia dị n'osisi ọma. Mba Finland ekwela nkwa ịgbapụ ya ọsọ n'okwu gbasara Simon Ekpa n'oge mkparịta ụka ọdịmma mba na mba. Ọnụ na-ekwuru ụlọ omeiwu nnọchiteanya bụ Abbas ewetuola ụkpụrụ iwu nke na-achọ ịtụ onye ọbụla na-agaghị ekwe ukwe ala anyị mkpọrọ. Ndị ọma m, ebe a ka anyị ga-apịachi ya n'oge akụkọ ụwa nke taa bụ nke sitere na Enyimba TV nke dị n'ala Aba steeti Abịa. Dịka m na-asị ndị ọma m, unu agbalịala maka ịnọsi ike n'ebe ahụ maka iri anyị ma gee ntị. Na-asịkwanụ na onye ahụrụ taa na a ga-ahụkwa ya echi. Ọnụ wetara unu akọ nke taa bụ m Ogechi Nwachukwu Ụzọma na-asị nwa mmụọ emegbula nwa mmadụ ma nwa mmadụ emegbula nwa mmụọ. Ya gaziere unu.